Ọ bụrụ na ị bụ nwa agbọghọ nwa ikorobịa na-anụ onu m, biko o nwere ihe nchọ ka ị dị aware of. Vidio m fụ epostulu na WhatsApp bụ ebe one woman, fact fana bụ nwaanyị na-abụ. The first one dinara ma flat, ka ọ ma flat. The other one nke dị ojii, ha gbasi ọtọ. The other one nke dị ojii wee nyụọ nsị, wee nyụkwasịa nke ọzọ a n'elu, wee were nsị ahụ ọ nyụ ya wee na-efichi ya alụ niile, make sure na o fichasị ya alụ niile. Ihe niile abụrụ ritual a na-eme ka e wee nwee ego, ka e wee jide nwoke n'ọlụ. Ma ndị ji eme runs, ihe a niile abụrụ ritual. Ụmụ nwoke aba nke fa, onye ọbụla chọzi inwe ego, onye ọbụla na-ejezi ebe ahụ agwọọlụ ya ọgwụ ka e wee nweta ego, ka e wee mee gịnị, ka e wee gbaa moto, ka e wee wuo ewuo, ka na-anụ onu gị o ji ego eme ego. A na-etuzi ya afa, ma ndị anyị na-etu nke nwa na ugbo, nke nwa na ụkpọ, nke nwa na nke nwa na ife ọjọọ na-abụla ezigbote ife. Ka m gwu na eziokwu, ihe a na-apịta online abụlọkwa omenala Igbo. Ime efe ya sị ndị na-agwọ ọgwụ na omenala Igbo, ife a abụlọkwa omenala Igbo. Ndị nna nna anyị fa abụọkwa ife a ka fa ji wee kaa nka. Ife a na-akpọ ọgwụ a na-agwọ kịta eji akpa ego na abụlọkwa otu a ka fa si nwee ego. Ndị nna nna anyị fa nwekwara aka ọlụ, ndị nna nna anyị fa na-agbakwa mbọ, ndị nna nna anyị fa nwekwara ezigbote aka ọlụ, weli ya wee mepụtalụ Chukwu ife. Ịgwọ ọgwụ ego abụọkwa n'akala. Akala aka bụ ife ị ga-eje chọba malụ nke bụ nke gị, welu nwayọọ wee kpata ego chi gị. Ego a unu na-akpa n'ike ga-anakwa n'ike, ị ga-anakwa n'ike. Ọ kakwalụ gị mma na iji nwayọọ setụlụ adanụ, welu nwayọọ sobe ụwa, welu nwayọọ chụba ego, welu nwayọọ tinye aka gị n'aka ebe ọ ga-akwụ ọtọ, ta na iji eti ya ebe ya bụ ebe ndị ya ogbuo gị egbuo. Kwụba na aka unu ọtọ, ụmụnne m. Ị bụ nwoke, ị bụ nwaanyị, ị na-eto eto, lapụ ihe a ndị mmadụ na-eme. Ọkwa weta isi bịa were isi. Ọ bụkwa otu o si tọ n'ọnụ ka ọ ga-esi wee tọ n'obi, maka na imesịa ya, mgbe ife dịzi na ya ga-apụta, ịtaba afụfụ, ụmụazị ataba afụfụ. Ọgwụ ego adọrọ n'omenala anyị. Ihe ọbụla ya bụ ime na-abụlọ aka ọlụ, iwere aka ọlụ wee chụta ego, abụla akalaka Igbo. Ihe eji mara Igbo bụ ịgba mbọ. Onye ma anyị ji eje bọyị ya ma apụta n'afịa, efu ndị be anyị ebe ju na-alụ ọrụ n'afịa. Iji obodo oyibo, efu ndị be anyị ebe ha nọ na-agba mbọ na-alụ ọrụ. Ụfọdụ na-alụ ọrụ 6 hours, 7 hours, 8 hours, ma ya bụ na achụtala ego. Companies ndị be anyị bụ aka ọlụ ka eji mara anyị. Anyị nwere ihe anyị na-enwefọrọ n'ala Igbo. O nwere ụdị nnukwute akara anyị na-enwe n'ala Igbo. Biko etikwana aka n'ife ọjọọ. Biko si n'ife ọjọọ pụta. Ife ọjọọ ara akwụkwọ ụgwọ. Ife ọjọọ na-egbukwa egbu. Ife ọjọọ adịrọ mma. Ụmụnne m, bikonu sepụ n'aka, tinye aka gị ebe ya bụ aka gị baa. Ọ mụtalụ gị nnukwute ife, nye gị ihe a na-akpọ a good reputation in the future. Etinye aka gị ya bụ isi aka gị olu echi ebe ala ma ofu ife mee gị. Biko ka m na-ayọ gị, ọ gwụsịkwa nke ọra n'ọnụ. Chukwu gozielu m unu.